Pastor Elijah nke Life Transformation Bible Church Amobia emego emume ncheta ọmụmụ ya wee kwuo ka enwee onye ntorobịa ga-abụ onye isi ala Nigeria site na ndịda iji wee nwegharịa ala ya bụ onye isi ụlọ ụka Life Transformation Bible Church Amobia bụ Pastor Anthony Elijah ekwugo ka enwee onye ntorobịa ga-esi na ndịda a ga-ahọpụta ịbụ onye isi ala Nigeria ga-ahụ na emere ka Nigeria bụrụ nnukwu obodo n'ezie. Pastor Elijah kwuru nke a n'emume ncheta ọmụmụ ya bụkwazị mgbe o ji wee kene Chineke maka ọgbụgba afọ 35 kemgbe ọ bụrụ ụkọchukwu nke were ọnọdụ n'ụbọchị Easter. O wee kọwaa enweghị ezigbo ndị ndu dịka nsogbu Nigeria na-enwe na ngalaba akụnụba dị iche iche ma kpọkwukwazie ndị ntorobịa ka ha wata ọgọdọ jee gbata akwụkwọ ikike atụm vootu ha iji wee họpụta ezigbo ndị ndu ma nke ekwe na-akụ. Emmanuel Chigbata ga-akọtọpụrụ gị akụkọ a. Ọ bụ ụbọchị oke ọṅụ nakwa oge ncheta ihe Chineke mere na ndụ Pastor Elijah bụ nke ndị ụka ya, ikwu na ibe ya na ezinụlọ ya bịara ka ha sonyere ya wee ṅụrịa na ncheta ọmụmụ ya nke o mere n'ụlọ ụka ya. Pastor Elijah bụ onye nke bidoro ụka ya n'afọ abụọ gara aga sịrị na ọ lụgo ọrụ pastọ ihe dịka arọ 35 bụ nke o kwuru na ọ bụ site n'aka Chineke ka o jiri wee nọruo ya bụ oge ma kwue na ịhụnanya Chineke na amara ya jupụtara ya n'arụ ọkachasị n'oge ihe isi ike. Ya bụ pastọ kpọkwuru ndị ntorobịa ka ha binie n'ime ka Nigeria bụrụ obodo dị ukwuu ma nwee mwute na ndị ntorobịa bụ ndị a na-ewepụ n'akụkụ n'ihe gbasara ọchịchị. Dịka a na-awa ya bụ achịcha ncheta ọmụmụ ka ọtụtụ ndị ozi nke ya bụ ụlọ ụka gụnyere pastọ Chimaobi Otiji nakwa pastọ Faith Nwachukwu kọwara ya bụ onye na-eme emume a dịka ezi nwa nke Chineke amara amara ma kwue na site na ụka ya na ọtụtụ ndụ ndị mmadụ bụ nke agbanwere agbanwe. Ha kwukwara na ọlụgo ọtụtụ ọrụ dịka ịgbanwe ọtụtụ mkpụrụ obi nyegara Chineke. Nwunye ya nakwa otu nwa ya bụ pastọ Oluchi nakwa Ifrem Elijah kelere di ya na nna ya maka emume ncheta ọmụmụ ya ma kpee ekpere ka Chineke nye ya ike nakwa amamihe nke o ji na-agbasa oziọma nke Chineke. Ọtụtụ ndị ụka ya tinyere Oriakụ Charity Ede nakwa Angela Nsọra kwupụtara otu Chineke jiri ya bụ onye na-eme emume ncheta ọmụmụ ya wee lụọ ọtụtụ ọrụ na ndụ ha, na ya bụ emume ka a nọrọ wee nye ya onyinye dị iche iche ebe ndị ụka ya kpekwara ya ekpere maka ogologo ndụ nakwa amamihe nke ejinalụ ọlụ Chineke wee na-aga n'ihu. Site n'Amawbia, Emmanuel Chigbata bụ afa m.